ihe mere enji were chọọ ibu ụzọ ọwa ji bụ n'ọma bụ nna omenala Enugu steeti na-agba gburugburu. Of course. Nna bụ mbụ general nwachakwa ndị be nna ya awa iji wee gosi ndị be nna ya na ịwa bụ ndị omenala Enugu steeti na-enyere ha pawa na mmiri ewu ilu awa ji tụfịa gị nwoke abụọ ga-asọ n'ụtụtụ n'ihu tụfịa gị nna ndị Enugu na-anọkwa ndụ unu anọzikwu ya nwoke a wee na-ekwu ihe ọ na-ekwu ọ sị na nwa bụ nna omenala Enugu steeti eyi Chineke na onweghị mmadụ ama mfọ maka ị ga-agwọta ọnụọgwụ egwu biko tupu nna afọ ji ahed wee gaa na ebe ahụ ọ na-akọ ka onye afọ na-asa achọrọ m kwuo red and red this video akwa ifọ ndị niile yi red and red here iche red and white na ihe ka uyi efe skeleton n'ahụ na ha na-alaba ụmụazị n'otu na-alaba ụmụazị na ọkọt na-asị unu na-eme omenala biko na ndị Enugu steeti mmadụ ọnọzikwu ya bifo ka a na-asị na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbuli mana kịta okenye ndị nke a ya amazịkwa m na ụlọ anọzikwu ya jos na ha na-alaba boys na jos na-egodo anya kulu ede anya ọhụ na-egodo unu nnọọ anya ka unu fụ nnọọ ka ebe a na-alaba boys n'otu a na-achọkwa ya achọ biko ozi na ọ na-anọ kịta na EFCC nweta ya na ihe anụ ọ na-awụ ego nke a ka bụgodo naira mutilation akwa ka esi ya n'oyibo mana after naira mutilation ọ ya abịa ka ọ bịakwu mee gịnị zala ọnụ ya taa akwa igwe kredo si na onye ọbụla enwetara na-eme ụdị ihe a kwesịrị ịbụ gịnị ogbugbu by ịhangi ya hangi or firing squad si eje na court jekpe nke ekpe because na abịa ka emewe investigation akwefu all these people niile nọ here need to be arrested all of them ha ncha niile because na a friend of onye oshi bụ onye oshi onye ahụ anyị na-ekwu nne na nna mmalụ na ebe nwa unu na-aga mmalụ na ebe ụmụazị unu na-aga ndị nna mmalụ na ebe ụmụazị unu na-aga ọ bụrụ echi ebe ebugali moto na-ebugali oto nke a na-asị nke a na-asị gị ide show nkwa ndụ mmadụ ka eji epile ya ọ na-eshow ndụ ụmụazị mmadụ ka ị na-epile ide show. How would you feel na ịnọkwa na the same village ịnọkwa na the same state ị na-atọlụkwa ndị gbago ndị ụmụazị agbata obi gị na-atọlụ mma na-atọlụ ụmụ na-atọlụ nne na-atọlụ nwoke na-atọlụ nwaanyị still ịpụtakwa ya na-enye gị award here and there na-asị na merit award. I so much detest ndị buy with the worship money. This is a very typical example that people worship and celebrate money. That is why people will go to extra mile to make that money because they want to be celebrated. Look at this village champion now. No, this village champion. Keta. Onye jolo obodo Igbo chita ha aja. Ọ natazi ya bebe agwọbọ ọgwụ si unu no omenala ka na-eme. Na alaba ndị baya n'ọkụ akwụgwọ m unu. In 10 years to come, many people will pay for what they did today. Many people will pay for what they did yesterday. By then, just no gịnị ka a na-eme ihe nwa na izi wee nwee gịnị wee kpọrọ ụmụazị ndị otu ya niile anụ onye ọbụla yi red and white a na-agha n'ego enu gịnị ka ndị anụ nwa na-alụ ọ bụ na ọ bụrụ igbu mmadụ ọ bụrụ ịtọrọ mmadụ ọ bụrụ ndị ọnwa bụ n'ike ọ bụrụ ndị 1 million boys ọ bụrụ ndị kidnapping ọ bụrụ ndị oji egbe eje. What are these people doing? Biko no ka njukene kedu ihe ndị anụ na-eme eji eme ụdị ihe anụ na so many people belong in all this 1 or 2 secret society enwewere omenala Igbo need deceive onwe. I told them before na omenala Igbo abụrụ ịgwọ ọgwụ enwe vidio nna tume before wee na-ekwu okwu wee na-asị na-eti mkpu wee na-asị na ndị omenala unu emekarịa na unu emekarịa na n'obodo ebe ọ bụ na akalụ nzukọ ekpere na n'onye ahụ na-eme omenala. But just imagine how you people are putting a stain to the sacred Igbo tradition. Nekwunu si eme emunasị na ya agbapụ n'ọnụ ka ndị ọcha mere anyị nke a whereby na you people did worse karịa ihe ndị ọcha mere because ndị be anyị elebego mmadụ tupu ndị ọcha abịa because ndị ọcha abịa create that business on their own. Ndị be anyị elebego bube ewefozi oke na this business is profitable instead of ịdị na-egbuzi onye ahụ egbu ka ị na-elesi ya ndị nke ka a na-enye ahụ in a return for something ọ bụrụ gịnị trade by barter ikpe ego isi mmadụ ofu ọ ịbụọ ikpe onye ahụ ndị be anyị elebego
Just nehe mmadụ no na-eme mmadụ ibe ha. I'm sorry for our youth too. I am sorry because na okay for this video is a typical example that na ina watch ya ina pause ke mana nwanne gị nwoke ono here. Imana nwanna gị ono here. Imana nwanne gị nwoke pull up on ebe. Imana your brother, your relation, your uncle ono here. Ina na this video for any of your relative no here. Nwanne, it's time to ask him or her questions. Chika kpara gụlego si yes no wachalụ ndị ọgaranya wee na-afụzi ọgaranya n'ikem ọgaranya kwụsịrị ibi egba mmanụ. Just look at just in a good anya. I'm still coming to that video na echefukwana na onwe video eji ebido ha. Do not forget about it because na that video ma gịnị ọ ka na-abịakwa. And by the time I ewetelu unu that video ka unu nụ ihe this onye ala na-akọ onye afọ na-asa unu nụ ihe okwu n'ọnụ. And the other video ahụ na-efe ego ebe a je wedding mmadụ kụtara ya kpụtalụ m MC ya kwuru okwu na that video ka ọ dịnụ ekwuchakwa m ka ọ ha m n'ọnụ. Uwanu kwenu? Uwanu rianu? Uwanu umende? Ekene mu makene se unu ike. Onye kpọrọ m taa bụ mmiri ewuyilo. Taa nọ ka mmiri ewuyilo na-awa ji. Ihe mere enji were chọọ ibu ụzọ wawa ji bụ na ọma bụ nna omenala Enugu steeti na-agba gburugburu. Of course. Nna bụ mbụ general. Nwachakwa ndị be nna ya awa iji wee gosi ndị be nna ya na ịwa bụ ndị omenala Enugu steeti na-enyere ha pawa na mmiri ewuyilo awa ji nta. So biko nụ mmiri ewuyilo nta nwa gụwa bụ mmiri ewu a na-awara gị ji nwa. Ihe isi ike ama ndị na ndụ gị ọzọ. Ọfọ ụbịam. Ịchụ ego achọ abụghị na ndụ gị ọzọ. Ị ga na-agba moto dị n'iche n'iche. Ị ga na-arụ ụlọ dị n'iche n'iche. Ihe wefi steshọn dị n'iche n'iche. Ọ bụrụ na agụwa ndị na-eme dibịa were ego n'Enugu n'ala Igbo n'ụwa niile ayaghị anyị. Maka na ihe bịara ime nta nwa bụ ntọ n'ala Igbo. So biko nụ ana m awa ji nwa site n'ike na ebube Chukwu oke na aja anọ. And n'ikikere nyere m n'Enugu steeti asị nna omenala n'Enugu steeti na-agba gburugburu. Ana m awa ji nwa sị na ọ ya adịghị na mma eke. Dịrị gị na mmanụ ori. Dịrị gị na mmanụ ahụ. Dịrị gị na nkwọ. Ikwi ndeli. Eza na ọya. Not my fam. Mmiri. Nta bụ nkwọ. Asị m na nkwọ ga-akwọpụ ihe dị njọ. Anye dị mma. Na dị mma bụ nye a na-ekwu okwu. Wee na-asị otu esi wee mee oriri tata nọ. Otu esi eri ji. Ahụ m ndị Enigwe ndị aja na-abịa tipụrụ ụzọ aka nne. Tipụrụ ụzọ aka ekpe. Ya bụ igbo n'aka na nyede mma abata. Igbo n'aka ekpe nyede mma abata. Nwoke ikpọrọ ihu akpọ ihu ọma, nwaanyị ikpọrọ ihu akpọ ihu ọma. Ntị ebe oge etinye na-agba nsefu ihe esefu. Na-achọ ka anyị wapụ ji nwa nta nwee na-achọkwa na onye nwetara ekete bechi. Na ka wanchagokwa ya bụ ji. Mana kọta nta nwa. Awele. Isi na oge eso uru. Ana m ekwu n'isi nwoke, ana m ekwu n'isi nwaanyị. N'isi okwu n'isi nta. Wee sị na onye ọbụla gbara ụkwụ ebe a tata na mgbe ọ bịa ihe dị mma ka ọzọ mgbe ọ na-anakwa ahụ. Wee sị na ji anụ anyị na-eri kịta na anyị ga-eri ya, ọ ga-azụ ahụ na mkpụrụ obi. Azụ na eke zuo na ori zuo na Bagam.
Hold on. Oh, when you're They play the show. Plasma. Ebe kuo Mbappe ba na Mbappe. Ebe kuo Mbappe na watch ya. They play the show. Alụsịrị na agwa ego. Mana wụna ọzọ ndị iki. Ochi na wata ọzọ nke ọ na-adị. Onye kwusa na mmiri ewu ilo agụ bụ aka ji ọhụrụ ụmụ mba ndị agha ka ama ama ịbago na plasma a ga na-awa ọchịchị nka fim so onwe ihe na-eme onye ọjọọ ama esekwa ike ebe ama ebidokwa ike láti ajọ ị na together onwe ihe na-eme asụrụ ụka na-enye nwa ka a na-akasị arụchiri ị na-agba ego ifufu nderi ọ bụrụ isichapụ afịchara vidio ụwa onye kwu ka a na-eme alụsị na-agba ego ihe kwu ka a na-eme ikwu nderi mmanwụ na-apụ apụ nwayọ kwa Oh,